na-arịta nọ egwupụtala n'ahụ ka e ga-ekpo aka ji ekwe na chocolate onye nwe obodo ndị ya agara ya eji eje adịghị mmadụ kpatiri mmụọ o ruone na omume ije biko maazị biko ihe omenala ndị Izọgụ ka anyị nọ na biko achọrọ m ka ị gwa anyị ebe anyị nọ wee na-eme mmemme ahịa anyị nọ biko maazị ihe bụ ụlọ gwa anyị afa gị mana achọrọ ka ị kọwara ụwa niile ebe anyị ahịa anyị na-azụ taata ndị Izọgụ nọ na ke steeti ọ nọ Imo steeti oke udodu maazị ngwa na ahịa aba nọ n'ọgbọnụ na maazị udodu maazị ya gaziere gị udo Come on.
Thank you.
Ewa,
Hey!
ihe eri ọgba nke mbụ na ndị Izọgụ na ndị anyị jụwa ka onye otu a ka ọ dị maazị ya adịrị gị na mma udo dị maazị
Hey! Oh yeah, oh yeah, oh yeah.
Oke mmadụ odogwu abụọ gaghị agụmba nke mbụ na ndị izo onye asị onye famili onye ọbụla California papa ịdị oke nnukwu mmadụ na California
Go back,
走，走，走，呀呀！